Kene wana tilora nine iko basi mokelo dogu oima wana tilora neti wana tilora wana tilora wana tilora nine wana tilora University of Nigeria, Uno, my name,
enyi mgbadaga mụta mgbada iwe agbapụrụ anaghị arịdogo ọnwa na-eti lọrọ maka na ndị ya kwụsịrị ihe anyị mụtara chinyolugo na nne ya bụchi ụzọ na n'Igbo niile wee bido kọpịrị ya tupu ihe anyị mụtara ọlụ ọma lụrụ nọ n'Igbo jọrọ irite n'elotesi mmiri bụ chifte ọnọrọbụ seminisi jenel mọkelụ nwanyị ọma eze nwanyị nke Igbo land ya bụ nwanyị izizi na nje emelele ọbụlụlojisiego n'Afrịka manya bụ jenel nwetara ekwusigo express road ọlụọmalụ ụlọ anyị n'ime obodo anyị ọ ga na-enwezi anyị n'ụzọ ụlọ ọnwa na-eti ike ọbasi ụmụakịrị nwetara ekwusigo local gọọmenti o ji wee bụ ụlọ ọnwa na-eti ọnwa zuwa bụ otisiri ike maka na aka na-ekpuchiri ọnwa na-eti lọra o meziri ibe nọ n'ite ike ọbasi ọnwa na-eti lọra once honorable is honorable forever o siri mụ keneli ya ezigbogo ihe nwoke chief doctor o siri ndị igwe ụzọ ọka ebe kwue dike omega agụ chairman Ọka South local government ụzọ ọka ndị igwe a na-esi onye nwere Igbo bụ okwu mkpali o si n'ime nyere gị tọnyere gị ekwusi amị ya nọ okwesie ụzọ ọka n'ịgbanịka ala na-azụ nwa ike ọbasi ọnwa na-eti lọra o si mụ keneli ya Head of State General Sani Abacha Commander-in-Chief of Nigeria Armed Forces maka ọrụ ọma lụrụ na Nigeria onye mere PTF ọ kwụsịrị ụgwọ Nigeria ji n'aka odozi obodo nke Nigeria Sani Abacha na-ịgbanịka Chukwu gọzie gị
Ekene delivery Abacha. Odazi obodazi, ibo abasi wọ́n sì mú kàdálí yẹ níwá níyà nínú màkàlíà nílé dọ́sí òbòdà yìí ayíyá ayọ̀ sani honorable minister of women affairs and social development. Chief Mrs. Onika Wakanda, Honorable Minister, Mrs. Onika Wakanda, Honorable Minister of Alhaji Dauda, Honorable Minister of Education, Akabelo Modabai, Dr. Frank Adeju, Honorable Minister of State for Agriculture, SOG Ango, Sole Administrator, Nigerian Customs and Exercise, Team Udoga Dili Nigeria, Najibula Kene Bukelu, Alahaji Lima, Alahaji Lima, Alhaji Bama, Haji Yayo, Haji Yayo, Alhaji Zakwa, Honorable Minister of Water Resources, Haji Honorable Minister of Internal Affairs, Transition Dr.
Mr. Dada Iweka, Alhaji Ebi Ahmed, Alhaji Ebi Ahmed, Ọmọ Gadeleke, Mr. Mati Oku, Dr. Jomo, former commissioner of works and house in Imo State, never want to kill Adama, Princess, Ngozi, Viviano, Ivanalo, Watu Zoka, Oshese Umwa Maladine, Onyamano Gadeleke, Dodana Nebuakwa, Iko Masimbo Kenye Gekene, Anyineke na barista, Unabeyi, Aiko Nzebu, Ezigbo Toko, Kọmade Tilora, Nyana Odozi Akuya, Eyu Shewu Yasi, Ezigbo Kọmade Tilora, Chifu Ivanyi Okonkwo, Diama, Chifu Amuzo Dima, Ọmọdé Tilora n'ọmụma Ngozi ka wọ́n bá kú, Omelora n'ise, Ìmọ̀ Lagos nwanne m, onye ọma ndị Aguleri o, Mosisi nwatụ anya m, Ebekwe dike, Ebekwe dike n'udedu, Elezi mmadụ akụ, onye ọma nara agụrụ, Chukwu dị onye nene, eriri oyi ka ego napụta, John Umebolu, Alhaji Ismaila, na Haji ya Ismaila, onye ọma dugbo ka Ịdị maka ego na-apụ ego, Enugu dị Idosi, Felix Chudozie, Nwa Nwankwọ, Agbawo Dike Julu, Louis Nwagbogu, eziokwu bụ ndụ nwoke ọma, eziokwu bụ ndụ na Delta Steeti. Eberemegbu, nyere nwanne Tilora niile, ike ọbasi Nwokelu Odogwu, ọnwa na-Etilora go. Oyinbo Chris Ezike, ọnwa na-Etilora n'ọgbọ yi. Onye ọma Chris Ezike, ọnwa na-Etilora n'ọgbọ yi. Ọnwa na-Etilora niile ọma. Ọnwa ọmọ Yogo. Kedu maka Kenneth Nwanama, ọnwa
na-eti lọra niile. Ekene dịrị oyibo ike ọbasi igbo maka ọrụ ọma lụrụ mmekọ ndị Naijiria na-abata ọzọ otu ikwe mọbụlụ nwoke iwe bụrụ ọnwa onye meta mma ọ bụrụ ụgwọ ozugbo a na-ekwu na nkịtị maka na dịba nwere ọgwụ onye abụzi dịba obulu dị okwu o nwere ndị chukwu kere n'ike aka o nwere ndị chukwu kere n'ịba azụ o nwere ndị chukwu kere